otu nwaanyị abụrụ ihe a na-ewere aka 5 amanye n'ime na otu nwaanyị nwere aka eji ahụ ya. Nwanne m, ọ bụ na taa first time na-ekiri my video, guy, follow this page, comment, share this live, don't forget. Ọ bụ na gị bụ nwoke na-emechiela nwaanyị ma ọ bụ echi ịmanye nwaanyị aka n'ikpu, i were aka 5, my brother, ị bụ dọkịta na-ana nwa, gee m ntị, enwere aka eji epesive nwaanyị n'ime otu. My brother, ị bịa n'aka 5 ga nke ahụ n'aka etokarị ogologo, ọ bịa ka ị ga-eji mee gịnị wee na-amasaji nwaanyị wee na-amanye ya n'ime otu. Onwe ife nwaanyị na-aghọta, ọ bụrụ aka 5 ka a na-amanye n'otu. Were aka this finger, were ya finger nwaanyị. Yes, a na-aghọ nwaanyị aka n'ike, nwaanyị anyụọ. A na-amanye nwaanyị aka n'otu. Sọsọ ofu aka, asịkwa gị were aka 5, i were ofu aka amanye nwaanyị n'otu wee masaji. Nwaanyị ga-anyụ mana eziokwu.